Gologono. A na-ebulukwa mmadụ elu ọkwụrụ ma onye mee nke ọma ebulie ya elu si ya jide nke o ji na-aga n'iru. Biko ka anyị gbakọ kịta wee kenye Eze-Ana. Eze-Ana ga-adị Eze-Ana Ugochi Eze-Ana Ugochi tubelu nwoke ọma na Oraifite ị ga-adị. Odinana bụ eziokwu, Odinana bụ ụzọ ndụ. Ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ na abalị ọ nọ na nkụzi. Eze-Ana Eze-Ana Ugochi tubelu onye ọma na Oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu onye ọma je eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu onye ọma na Oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu onye ọma je eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, Ugochi tubelu ga-adị, Ugochi tubelu temple ọ ya adị. Maka na eziokwu anwa chacha ndị okenye ga-adị fọnda mba gị, ndị oche ya fọnda mba gị. Fọdụ asịkala aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma buru Baịbụl bịa akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa obodo ụka adakwa. Mana Ugochi tubelu ekweghị ekwe. Eze-Ana si na ọma mme ọdịnala amanwụ ọma mmụchaja. Oge ọbụla ọ na-eti ọ nọ na nkụzi, Chukwu abịa ma gbaa gị ume. Ọdịnala ya dị. Eze-Ana Ugochi tubelu onye ọma na Oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Ọtụtụ ọbara ụgbọ ọdịnala Igbo abịakwanụ m n'oge awa nke eziokwu, oge anyị ji awa eziokwu niile agba nke ọ bụ m nwa Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na-anọ n'isi ya. Maka ndị ọ bụ tata bụ izi ha na-afụ m na soshal midia, afọ m bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu. Echiri m ọzọ Eze-Ana, abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl. Anyị na-agba afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. You can call me an ọdịnala evangelist, I will answer. My mission is to help people live better life. Yes. N'ụbọchị tata isiokwu anyị ji bịa bụ ọdịnala spirituality. Ọdịnala spirituality and dangerous charms like Okeite, ibobo, nwunye ide, e.t.c. Like I bịa ka anyị kọwa taa. I can tell you message ị ga-anụ taa wee life changing one. Gee ntị maka ntị nke ọma, nwere ihe nchọ ka nkọwa ịgbọrọ ka anyị si kwado. Mana bifo anyị gaa n'iru, ọkwa dị mkpa echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa April na-aga n'iru. So ndị sonyere na ya bụ aja ga-enweta nchịkọta ya na 19th. Ịma na anyị adịghị esho ihu na soshal midia, ọsọ ndị sonye na ya bụ aja ga-enweta ya. Ga-abụ ofu. Nke bụ adị mkpa bụ na aja mbunye na aja ịpụta ihe aja esigo na ebunye ọtụtụ ndị mmadụ elu. Ọ bụrụ na isonyebeghị na aja chọọ isonye na ya, ịchatị ya na WhatsApp. If you order your 3 prayer requests, then donate a token to the account number. Ịchatị ya na WhatsApp, I want other details I need from you to book you for me. Then
My WhatsApp number is 0805-7837-672. I repeat, 0805-7837-672. Of course, what the let me explain very well. Upon the channel, either watch our movies on social media. Yes, go out on my YouTube channel. Ugochi to the movie productions. Also, ever king when the watches our movies. Yes, up to date. All our movies are there. And when they can no na editing process, and they can their promo is out, like the anger of the gods, like the consequence of Okeite. That one year water premiere by tomorrow. By tomorrow year water already. Then by weekend you get water the complete movie and the anger of the gods. Man, come year water must be on Ugochi to movie productions. Go there, subscribe, give a weekend and water updates. Then of course, my passion to going into movie production is basically one, to help people live better life. One, to help upcoming talents. Ndị na-achọ platform, ndị enwere onye ga-akwadoro ha, without fear of molestation or whatever. Then, ụdị ndị na-eto aka anyị chọọ ka anyị nye ha platform maka na anyị kwenyesi ike na gift of a man make it away for him. It's only a gift that will give you whatever you want, both it name, fame, money, whatever, if you know why you are called. Now, onye ka anyị chọọ ka anyị platform is a part of humanitarian and evangelization work at Ugochi Temple. My movie production is just basically for gain making. No, it's not basically only for gain making. My intention is to use it as a platform to showcase other talents. I can tell you, when any mission I can by this time next year, mark my words, you will see some faces. Start watching our movies. You will see some faces, not at temple now. They bring in the next 1 year. I get creating they gonna put their faces, gonna dominate na social media in Nollywood aspect. I can tell you. Yes, I really want to help other people to become famous. So on our mission. As we speak now, maybe tomorrow, may go see tomorrow or next before weekend, we chance a gem nearby in our epic village, setting for acting epic movies. May go see as we speak now, they gave you that those mud houses are already here. As you can go see and I bag area. So if you guys see what because you have a challenge where by any a way of evangelization. I know water this evangelization to the nooks and crannies. Because if we don't tell our stories, other do copy and they will sponsor movies and tell negative stories about it. What are the mission? Why I am investing heavily on it? Yeah, I don't care about any other thing. I want also and save lives. I'm satisfied. Then of course, if you are one of my followers, mana in radio stations or in TV stations or what it's cable, multi-choice, rock, name them, and he wants this our movies, called Odinana movies and true life stories to be aired on your platform. Please chat me on WhatsApp 0805-7837-672 because I want these movies to be showing in every platform. Thank you. Then ka anyị gabazie n'iru isiokwu nji wee bịa n'ụbọchị tata. Dịka anyị si wee kwu, isiokwu anyị bụ Odinana spirituality and why you should avoid dangerous charms. Yes, gịnị bụ Igbo spirituality? Igbo spirituality is a spiritual, encouraging spiritual life for the betterment of man. But ọtụtụ ndị mmadụ na-aghọtaghị here. Etu ahụ ọtụtụ ndị mmadụ si aghọtaghị every other spirituality. Is it Christendom? Is it Buddhism? Is it Hinduism? Is it whatever? That is corrupt because heart of man, some of them are corrupt. Because of that, some people are trying to build shortcuts. And I can tell you there's so many danger in shortcuts.
Yes. Go and watch my movies on my YouTube channel. Even kuzi basal danger of occult practices. But then na chikowala gị bụ na core Igbo spirituality does not support ajọ ọgwụ. Maka na ezigbo ajọ ọgwụ ọbụla ajọ ọgwụ bụ ajọ ọgwụ. Ajọ ọgwụ nwere repercussion. But you know why? Because you are trying to corner the natural process. You want to cut short. You want to follow the narrow path and the shortcut. And by so doing, you are bridging the natural process. You want to reap where you do not sow. And you will attract the consequence of trying to alter the natural laws and proceedings. So all is very dangerous. Ihe Igbo ọdịnala Igbo encourages that na ị gara asọ nsọ ana. Onye ka ji wuo nsọ ana ọdịnala. So ọ bụrụ na anaghị ede asọ nsọ ana, forget it, ya not onye ọdịnala Igbo. So ọtụtụ ndị mmadụ ịchọ iwe cool Igbo spirituality personality. Ịmara ị ga-ebido sọba nsọ ana. Ịmara ihe ahụ ana na-asọ nsọ, don't ever do it because it's not going to pay you. So onsana, saw it to the core. So onsana with the basic thing. Onsana with the basic thing. Kuba aka ọtọ. Maka na ọdịnala believe na o metara buru law of karma. Ọdịnala believe na mkpụrụ nke onye kpara n'ọkọchị ka ọ ya aga n'udu mmiri. So ọdịnala believe na live and let live. Ọfọ na ogu. Ịmara ihe ahụ ị chọrọ ka eme gị, don't do it to another person. That is ọdịnala Igbo. You know what? Yes, all your Odinana Igbo encourages. Odinana Igbo encourages knowing fully well that no sin will ever go unpunished. Go and read the Galatians system and say, God can never be mocked. So Odinana Igbo believe in natural process. Odinana Igbo believe in natural process. Odinana Igbo believe in natural process. You know what? All your Odinana Igbo believe in. Odinana Igbo believe in that 100%. Then I want to go ihe nkọwara gbasara nke a now. Ya doo anya ihe Odinana Igbo stand for. Nke a bụ ofu. Nke abụọ bụ Odinana Igbo encourages ịmarụ being very honest. That is Igbo spirituality. Now, like what normally happens to other spirituality and religion world over, a ga-enwerịrị corrupt practices because heart of men are evil. Ọ bụrụ taa ka ajọ ọgwụ ma ọ bụ Okeite bidoro. Odinana Igbo encourages because the intention of doing everything, that's what counts. Yes, e nwere ọgwụ ndị Igbo na-agwọ, mana ọgwụ ndị a abụrụ ajọ ọgwụ. A classify ọgwụ na ajụ ya na ezigbo ọgwụ. Ndị ezigbo ọgwụ like mmadụ ịjụ ogwu, mmadụ ịtụ ogwu, ihe a na-akpọ ịtụ ogwu. Those things ị na-afọ a na-eji akwa na-abụọ tinye na the entering point of okwu alụsị ma ọ bụ okwu nwa dibịa. Ihe a bụ nọka the scanner. Ihe eji tinye ka ọ ya bụ nwee ihe ọjọọ ibu na ibu o merụọ ya bụrụkwa ihe ọjọọ anawabeghị. So mkpọsị adịghị ime ihe dị n'ime ya ịfụ na o nwere ihe ọjọọ dị ya nọ. Nọtara ya ka anwa dị iche. Then mana enwere ọgwụ like ọbịa egbu m ga-egbu onwe ya, ndị a dịrị onwe ya iche, ndị a bụrụ ajọ because intention are pure. Mana mgbe e bịaziri banye na ajọ ọgwụ, the intention is corrupt, but the intention to hypnotize others, to keep others down for you to be on top. So it does not portray love. They want to hypnotize others and take what is theirs. That is evil in it. So by so doing, we are bridging the natural laws. So it's evil. Let me tell you, ọ bụrụ taa ka Okeite bidoro, ọ bụrụ taa ka ibobo bidoro ma ọ nwunye ite ma ihe ọsọsọ kpọọ ya, ọsọsọ akpọrọ ya arụ agba aka, akpọrọ ya nke ọ bụla asọ kpọọ ya, o nwere ihe dị ka update. Ihe a bụ ihe dị bụ adị. Mana dị na social media adịrọ mgbe anwa, ị ma na-anụ ya na social media etu anyị si pụta, somebody like me and few other dibias pụta na social media na-ekwu na ọ dịrọkọ mma. Enwere m ike Okeite adị m ala Okeite ọ dịrọkwu necessary because ọ bụrụ ihe nchọ. Ịghọtara ya? Now, the reason bụ na ọ bụrụ na o nwere ngwuru ị ga-eje
nna ha ma ọ bụ nna ha gwara ajọ ọgwụ ije ebe ahụ iwe gara afọ imbesaid bụ onye onye ahụ adịchara mma ma ọ bụ ndị na-eme one funny things ghọtara ya ihe niile abụ the effect of that stepping on toes of their father or their forefathers ghọtara ya then because the person you can't eat your cake and have it whatever you wish for another person will come back to you the originator because you wanted another person's child to be useless so yours will be useless so here now the effect of natural laws ị ga-afụ ndị a ga-amụta one thing or the other na-emefa ọ bụrụ as a result of ihe nna ha ma ọ bụ nna ha metara maka a na-eji aja ome nke ndị bụ nna dọta ụmụ ịnọ yes mana family ọbụla ndị their root enwere ụdị ihe na-etu anwa ama asọpụ ụdị ihe na-etu anwa ten ka m gwazie gị mgbe gburugburu anwa ha na-agwọ ajọ ọgwụ mana ha agwọrọ ya for money maka na mgbe anwa a na-anụ di na nwunye ejiro maka ji wagara anụ nwaanyị ejiro maka Toyota ejiro maka Venza ejiro maka Lexus wee na-anụ for that reason ọ dị etu o si wee dị ịghọtara ya so for that reason ejiro ụmụ ihe ụmụ negative things a wee na-anụ nwaanyị mgbe anwa ịghọtara ya ihe eji anụ nwaanyị mgbe a bụ n'idi fem n'isiri ike ọkpụkpụ aka ma ọ bụ n'isiri ike n'ụdị ma ọ na-anụ afaghị anụ ụdị ihe akọ ya bụ iwe ị na-eme a na-anụ afaghị anụ ụmụ nwaanyị the maidens young maidens will be going after you onye mata na mgbe gburugburu ahụ anọkọta enwe village square enwere ike nwee get together enwere ike nwee dancing maidens ụmụ nwaanyị agba egwu ndị kacha nwee skill dị na ụmụ nwoke nwekwa ndị a na-anụ afa ha n'obodo the great hunters the great wrestlers and everything they will be the one that will select the best and the most beautiful maidens. Now, in order to get those most beautiful maidens of that time of your choice, ọ bụrụ onye na-agba Venza ka eji anụta nwaanyị mgbe ahụ nọ ndị a mechara ihe eji anụ afọ ha anụ ma ọ bụ ndị a na-efe na ha siri ike elụta m mgbe nne na nne m na-akpa nkata ọsị m na ọ bụrụ ọkwa nkịta nwoke ọbụla gbawa mbọ mepụta ihe afụrụ anya ka ị bụrụ onye a na-anụ afọ ya n'obodo wute ezigbo ihe na ọ bụrụ taa ka o bidoro na mgbe ha na-eto agbọghọbịa na ụdị ihe anwa dị yes na ụdị ihe anwa dị bụ na ụmụ nwoke ndị anwa na-awa abịa n'obodo na mgba village square ha ewuru onye ọnwụ na tụọ n'ala eme nke na ha na ma ọ bụ na ọwe hunter na-egbu agụ ma ọ na-egbu ụmụ anụ dị egwu ogbuo anụ anwa buru ibu o were ya na-agagharị n'obodo a na-eto ya n'ọgwụ dike ụmụ nwaanyị the young maidens want to get married to such men ịghọtara ya maka na ha believe na those men are strong men and once they are strong na ife ha ga-eji wee zuo ezinụlọ ha ma akọ ha ịghọtara the concept then the concept bụ na those great men men of timber and calibers na ha dị equal to the task na ha dị capable of feeding their families if not the concept the basically is not money agwara m ụnụ na money mmụọ amara ihe a na-akpọ money na money bụ legal tender akwụkwọ ebiri ebi mana the nation recognize ya legalize ya ọ bụ legal tender ịghọtara ya so mana mmụọ amara ihe onye na-akpọ legal tender dollar na ihe niile so abịazie na nke anwa ọtụtụ obodo dị iche iche n'ụtọ na n'oge ahụ na ọ bụrụ ego ka a na-eme emphasize on ihe a na-eme emphasize kiri ihe imewu so mgbe anwa onye ọbụla na-achọzi ka o nwee nke o mewu o nwere ndị wa ọtụọ gbajie ha tụọ osisi aka the next morning na osisi akpọnwụọ ịghọtago onwe ndị na-eji ike na-eji izu ọgụ ji eto ebu today ndị Igbo izu ọgụ a na-atọzi ebu maka na ọ na-awa eburucha ajọ ọgwụ niile abịa tụọ na izu ọgụ emecha onye nsogbu ewee kwụsị ite ebulu ịma na otu ga-atọgoro akwụsị ite ebulu akwụsịrị ite ebulu ebe e.t.c ịghọtara ya ibi mperiko maka na ndị mgbe akwụsịrị ite ebulu na izu ọgụ and since ya onwekọ n'obodo si ka ha tọba ebulu maka na ama mpụ na ọtọ na ọ na-eweta so ajọ ọgwụ niile maka na ọ na-awa agbacha egwu omegịrị ọ na-anụ ukwu so ajọ ọgwụ adịrọ mma mana o nwere ndị nna ha gwara ajọ ọgwụ wee mee okoro wee mee odogwu ịghọtara ya ihe ndị ụfọdụ n'ime ha na-eme mgbe ahụ bụ na ụfọdụ n'ime ha na-anụ ụba nwaanyị maka na ọ gwara ajọ ọgwụ gwa ajọ ibobo a na-atụ ụjọ n'obodo okwu afọ onye a na-agbara ekwe atụ ya ekwe n'ọfịa ọgwa azụ elu ala ọgwa arụ agba aka ihe ọma ihe ọ na-eme mana anọkwa na ofu arọ ofu tragedy eme na family ya ụdị ndị dị etu a nụrụ ụba nwaanyị ụfọdụ nụrụ 10 ụfọdụ nụrụ up to 15 enwekwara ndị ọya bụ adịwa ese asị na ha nna ha nụzụ 20 n'ime 20 a ụfọdụ ka a nụrụ ụfọdụ nara ana
ụfọdụ amụtara nwa yes o nwere ike ọ na-amụ nwa ya na-anwụ nke ọzọ nwere ike na-enwe miscarriage nke ọzọ nwere ike ọ nọ na be nwoke anọgide ọnwụrụ enwere ike na ụmụ nwaanyị 20 ahụ ọ nụrụ nwere ike ụfọdụ anwụ ụfọdụ ana ụfọdụ amụta nwa ụfọdụ amụtara nwa mana ama enotisie maka ihe na o mere gịnị na ọ nụrụ ụba nwaanyị ihe o ji wee n'ụba nwaanyị abụ ndị ajọ ọgwụ ya eri ụfọdụ ọya eri ajọ mmụọ eri ụfọdụ ọya eri mana ime notisi ya mana ihe ejemazi na ụfọdụ famili a na-eji eje ebe iwekefu onye na-agụsi ọnụ mmiri ifu onwe ekefu imbesaid ma efu nwantị na ọdị ọda ma efu sọ funny things ga na-eme na famili nwere ike ọ gbasịa na ị na-afụ ihe dị ka ọnwụ ike ma ụfọdụ ihe dị aṅa na-eme na famili ma ọmụ nwa na-afịa ahụ ma nwa nwoke a na-afịa ahụ enwere ike emekọtazie mgbe onye ahụ nwụrụ ọ dịghị ekwaziri dị ọgwụ ya kwa eziokwu mgbe ahụ onye mezi ụmụ ya ọmbọnụ nsogbu ma ụmụ ya ndị tolitezirinụ mgbe ahụ achọwazi ihe a ga-eme ite ọgwụ nnafa by then ha nwere ike jee chọzie dibịa ya gbalụchazi ite ọgwụ nnafa ahụ mana ihe dị na famili ha karịkwa maka na ihe ọsọ gị gwọcha onye ala ọma kwụsị ntamu ọkwa eziokwu ọgwụrụ na ọnya na-apịa ga-adị ọkwa eziokwu so o mechazi ihe niile a ọ bịa ọ na-enye nsogbu na famili ụmụ amụrụ na famili a ma ụmụ ha maka na nna ga na-akọrọ nwa ya nekwa ihe nna ha mere so abịazie etu anwa ha na-agbazi ọsọ ya na-agwa ha omenala ha na-agba ọsọ nọghachi na omenala dị so diabolic na omenala achọka na omenala they demonize omenala you know why ịma na enwere ike igbute anụ efi ka mmalụ ga-atụ ịkwụ efi kpọta two blind people they should describe what a cow is all about. One of them might decide to touch the horns of the cow. Then, if after touching the horns, the other person might touch the tail because they are not seen. You now ask the person that touched the horn to describe how cow and what cow stand for. Or you ask on a cow has horn and rest of them. Then you can see onye nke ọzọ nyakọwa ihe the cow mean. O nwere ike ọ sị na o metụrụ m ọ dị ya daịda achịgịrị ya nwa ọ dị cow tail. O nwere ike ọ sị na cow nwere achịgịrị ịghọtara ya mana ọ matọrọ ya ọfụma kana ọfụra ya mfuru ọ na-afịa partly so ihe na-achịkwa na ụfọdụ famili ndị amụsọ na ụdị famili dị etu a ha fụzi anụzi ọdịnala ha na-agba ọsọ maka na ha che na ihe ahụ nna ha mere ụgwụ ọdịnala ha mụrụ na ihe nna ha mere abụrụ ọdịnala nna ha ajọsụ kee ike na nkịtị na nna ha ajọsụ mee abụrụ dibịa a na-eze eze nna ha mere dibịa nke ha ma ọwụwụ na omere dibịa o buru ajọ ọgwụ o ji ti mmọnwụ mụọ na mgbe a na-eti mmọnwụ a na-aba mmọnwụ ịmara ọta aka ịba mmọnwụ bido bụrụta ka abịa ịba mmọnwụ a na-aba na mmọnwụ mgbe anyị dị na ụmụazị anyway ma nọ n'ihe ọnya wee tiwu mmọnwụ tiwo ụsụ gasị n'ogene yes ma nọ n'ihe ọnya wee tiwo ụsụ mana ihe na-achịkọwara gị bụ na ma ya akụwara ihe gbasara ịba mmọnwụ mana a na-aba mmọnwụ ọ bụrụ taa ka a bawara mmọnwụ ịghọtara ya mgbe ịrụta m mgbe ọ na-awụ ahịa ka daa na be anyị nwaanyị adịghị afịa ma ọ gbaso na windo ka ihe anọ wee na-eme ọ na-eti ọkụ onye nwe na-agbanyụsị ọkụ mana ihe nche ịkọwara ya bụ na ya ka ịghọta na ihe ndị a dịbara mgbe enugbe a n'ọsa ịghọtara ya so ebe ọ bụ na ịghọtago na ihe ndị a dịbara na-etu n'elu mgbe enugbe a n'ọsa ihe ndị a bụ awụ etu o si wee dị mana ọdụ ụtụ na ndị ahụ na nna ha mere gwụrụ ọgwụ ojibo odogwu ọ dị agwọ ọgwụ gwọrọ ọgwụ ego mana ọ gwọrọ ya nke odogwu ya adị nke odogwu ahụ ka o wee dị fem amaghị na-atụ ya n'obodo amara onye ọ bụ ịghọtara ya so emesisi ọ na-enye nsogbu wepụtazi oboya ọdịnala nwanne nna gị ma ọ bụ nna gị abụrụ ọdịnala ka o mere ihe o mere ụwa ọ gwọrọ ajọ ọgwụ ịghọtara ya ka achọrọ m ịkụwarụ ndị mmadụ ihe o jikwa na-abụ ọ bụ na anyị na-emetụ a na-akụwara nwata na-egosi awụ nwata awọ n'okwute a na-emetụrụ ya aka bụ na awọ n'okwute yi so onye chọrọ ịkụwarụ gị bụ na o nwere ihe dị iche na mmadụ bụ ezigbo onye ọdịnala m na-atụrụ anya n'aka bụ na-akpọ ikpe n'obodo kpọọ gha afa na ị ga-ekwu nkebe eziokwu teata anaghị ngarị ma ọ nara bribe atụrụ anya n'aka gị na ị ga-akwụwa aka gị ọtọ ịmara ihe anyị chọrọ ka emeghe emere ya mmadụ ndị ahụ n'igwe ezigbo onye ọdịnala mana ọ bụrụ na onye ọdịnala nke gị bụ onye ọdịnala na-eme gịnị na-eme mpụ na-agwa ajọ ọgwụ na-ehipụtara isi ndị mmadụ na-anara ha oke ha na-anara ha akara aka ha ị bụrụ onye ọdịnala eziokwu na ị na-ịwụ self-acclaimed onye ọdịnala ịghọtara ya so ị bụrụ ihe onye ọdịnala so onye ka m chọrọ ka nkọwa my mission na ọdịnala bụ ka nkọwalụ ndị mmadụ ihe dị iche and a two ordinary person and an evil doer. Yes, and when some evil doers hide under the umbrella of Odinana, never perpetrate evil.
in order ụfọdụ do you know that ka ngwa nke bụ eziokwu let me tiwe aka oyibo ozugbo ife ya emechi ya mee taa ana m achọ ịkọwara gị na ezigbo oke ite ọbụla agwọrọ agwọ pasị mmadụ ga-abalịrị ya all the truth which onye na-agwụ ya ma agwa gị ọ bụrụ na na-etichara ya itinye mgbọrọgwụ tinye ahịfịa mana pasị mmadụ abalị ya ọ ma na-amapụ amapụ ịghọtara ya ịma na ọ bụrụ oke ọgwụ and ọ bụrụ na ọ bụrụ oke ọgwụ ọma enye gị ihe ibobo nyere ọma enye gị ihe oke ite nyere ọma enye gị ihe ezigbo nwunye ite nyere ịghọtara ya ka m kwụsị ya ebe a ịchọ ịwọchị ihe gbasara oke ite and the consequence of oke ite na ajọ ọgwụ jee watch ya this movie that is coming up soon. I'm an insider, so I took my hand to write that script. That script is called The Consequence of Okeite. Go and watch it. It's coming soon. I can tell you, you will see the promo on my Facebook. Maybe latest tomorrow, you will see it. Then after the promo, by weekend, you will see the movies on my YouTube channel. Go there and buy Christmas. Careful the consequence of Okeite. It's a must-watch film. Only if you do not watch that movie, you hear quality. Yes, MSG and around is updated. All film work that I can, but I can will sponsor because I want to save lives. So, Obrona, me will opportunity. Then I want a multi-choice. Iroko, name them the Go TV. What are them? All the free satellites and everything, anywhere, television station, channels, everywhere. You want to show it, chat me on WhatsApp. Can I discuss 0805 78 37 672. Metwa kana share about it. Ya gazie, ka ọ dịkwa ụdị oge a echi niile n'oge awa nke eziokwu. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, a sị nke ọmaka meela ụnụ. A sị na onye chụwara ụnụ ga-ada, onye ụnụ na-achụ ga-ada. Onye echeche ihe ọjọọ ya eme ụnụ ya ma onwe ya. Onye si na ụnụ ama adị mma. Onye ajọ mmadụ ọbụla si n'ụlọ ama adị mma, ọnwụ na-egbu ajọ mmadụ bụ ya. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Ajọ mmụọ ọbụla si n'ụlọ ama adị mma, ọnwụ na-egbu ajọ mmụọ gbuo ụmụ ahụ. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Na-adị ama aka na ike Chukwu karịsị. Na-etu anyị Chukwu ọyị isi ma ihe na n'ụbọchị na-anọ. Ya gazie ka ọ dị n'echi.